O nwere ihe ọ ya abụ na-afụ na obodo a bụ Naijiria dịtị na na-agbamụgharị agbanwe ife na-afụ na vidio ya bụ Gumi with Seyi na nwa president. Do you understand me? According to the information out there, allegedly na nwa president ya pere visit to onye this Gumi akite na afọ. Now unu ga-afụkwa another picture ebe ya na ndị a na-akpa mkpamkpa na Northern Nigeria nọ. I have a lot of things you can say. I'm talking about Gumi. That is the obvious sympathizer to some group of people known in Northern Nigeria. Now, of course, we really havoc and mayhem. But this man can't be free. Now, our senator never discussed about him. Our House of Representatives never discussed about him. Military in Nigeria never talk about him or even invite him for questioning. Our police never talk about him or even invite him for questioning. Somebody that can learn normally, I have never seen him or heard him, talk about him. Do you understand me? Somebody that can start the Kobo, I have never come across where Asaro Dokobo is discussing about him. I don't know if you get my point. Now, check it out here around this man enough. I start asking myself question. Just kite on go to the table. Do you understand me? Me go to imagine about the guy, a religious leader, see from Igbo extraction. Yedika bishop on the Catholic, Yedika bishop in the Anglican Church, Ifedeka rabbi in the Sabbatarian, Ihedeka general overseer in the Pentecostal. Do you understand what I'm saying now? Ihedeka a lot of religious leaders see from Igbo extraction, Balini Mafia na Igbo, we engage within the unknown government. Na na-akpa pistok maọbụ na na-akpa a na-transact ma ego anya na ha sịcha ma pichọ ka burucha egbe nọrọcha n'akụkụ ya. Just megodi imagine ka the news ga-adị na Nigeria. I don't know if you get my point. Megodi imagine ebe a sitting senator si from Igbo extraction banye n'ime ọfịa anya na ndị unknown government na negotiate. Just me go imagine ka a ga-esi wee promote that news na Nigeria. Ife anyị ne ka ọ ga-abụ nchecha chịkọọ ya, ana m achọpụta that na o nwere ndị bụ ọdara iwu eje nga na this country called Nigeria. O nwere ndị bụ dasha not to touch. I don't know if you get my point. But that na anyị ga-afụcha na ife fa megasịrị dịgasị, but fa ga-adịkwa free na a link na connect with politicians and our top ranking people guys. Just me good imagine now this man okita na ka turn on the table no religious leader ka ọ bụ na Igbo. Do you get my point? Do you think na onye ọkara ka dị free by now? Do you think na akabele bịa na biye gba unu ọkụ? Do you think na akabele ibu ọkụ bata na biye? Ndị na-ebere m n'obodo a mụ na gị na-abụ n'ọkụ South East again leaders or family fellow Monaginabo. Yotago. Because all I have fellow lie, I suppose a conducive environment. Speak for us and fight for us. Do you understand me? I suppose able na interest in the fanache. Man, if you fan it with their own interest. You got an eye fan, we go from a can never this whole thing.